Akwụkwọ nke Matiu isi nke 10. Ọ kpọrọ ndị na-eso ụzọ ya abụọ ka ha bịakwute ya, nye ha ike imegide mmụọ, ịchụpụ ha ma gwọọ ọrịa ọbụla na ọrịa ọbụla. Aha ndị ọzọ ahụ bụ ndị a dọtara nwanne ya nwoke, nwa Zeb dara ada. Onye mbụ bụ Simon, onye a na-akpọ Pita, na nwanne ya nwoke Filip Ede na Batalomi. Thomas wee gaa n'ihu Matiu, onye na-ana ụtụ, onye dara ada, nwa Alfaeus, na Lebeus onye Kenan, na Judas Iskariot onye aha ya bụ Tadius. Simon rara ya nye. Ndị abụọ zigara Yeshua wee nye ha iwu sị, unu agakwala n'ụzọ ndị mba ọzọ maọbụ banye n'obodo ukwu, kama gakwuru atụrụ furu efu nke ụlọ Izrel, nke ndị Sameria. Maka unu na-aga kwusaa sị, alaeze Chineke dị nso. Gwọọ ndị ọrịa, sachaa ndị ekpenta, kpọlite ndị nwụrụ anwụ, chụpụ ndị ọrịa. Unu natara n'efu, nyenụ n'efu. Unu enweghị ọlaedo maọbụ ọlaọcha, maọbụ ego n'ukwu unu, maọbụ akpa maka njem ahụ, maọbụ uwe elu abụọ, maọbụ akpụkpọ ụkwụ, maọbụ mkpara maka obodo maọbụ obodo ọbụla unu bịarutere. Jụọnụ onye kwesịrị ekwesị, nọrọnụ ebe ahụ ruo mgbe unu ga-apụ. Mgbe unu banyere n'ụlọ, keleenụ ya. Ọ bụrụ na ụlọ ahụ kwesịrị ekwesị, ka udo unu bịakwasị ya. Ma ọ bụ na ọ dịghị mma, ka udo unu laghachikwute unu. Ma onye ọbụla na-anaghị anabata unu ma unu kwuo okwu unu, mgbe unu si n'ụlọ ahụ maọbụ n'obodo ahụ pụọ, fechapụ uzuzu dị n'ụkwụ unu. N'ezie, asị m unu, ọ ga-adịrị ndị nọ n'ala Sọdọm na Gọmọra mfe n'ụbọchị ikpe karịa obodo ahụ. Lee, ana m ezipụ unu dịka atụrụ n'etiti anụ ọhịa wolf. Ya mere, bụrụnụ ndị maara ihe dịka agwọ, na ndị aka ha dị ọcha dịka nkịta. Ma kpacharanụ anya maka mmadụ, n'ihi na ha ga-enyefe unu n'aka ndị isi obodo ma tie unu ihe n'ụlọ nzukọ ha. A ga-akpọbatakwa unu n'ihu ndị gọvanọ na ndị eze n'ihi m, ịgbara ha na ndị mba ọzọ ama. Ma mgbe ha ga-enyefe unu, unu echebarala otu unu ga-esi ekwu okwu maọbụ ihe unu ga-ekwu echiche. N'ihi na n'oge ahụ, a ga-enye unu ihe dịka ihe unu ga-ekwu echiche. N'ihi na ọ bụghị unu onwe unu na-ekwu okwu, kama okwu Nna unu na-ekwu okwu n'ime unu. Nwanne nwoke ga-arara nwanne ya nye maka ọnwụ, nna nye nwa ya. Ụmụ ga-ebili megide ndị mụrụ ha ma mee ka ha nwụọ. Mmadụ niile ga-akpọ unu asị n'ihi aha m, mana onye na-atachi obi ruo ọgwụgwụ ka a ga-azọpụta. Ma mgbe ha kpagburu unu n'obodo a, gbaga n'obodo ọzọ, n'ihi na n'ezie asị m unu, unu agaghị apụ n'obodo niile nke Izrel ruo mgbe Nwa nke Mmadụ ga-abịa. Onye na-eso ụzọ anaghị emeso onye nwe ya ihe. Ohu anaghịkwa emeso onye nwe ya ihe. O zuru ezu ka onye na-eso ụzọ dị ka onye nwe ya. Ohu ahụ dịkwa ka onye nwe ya. Ọ bụrụ na a kpọọ onye nwe ụlọ ahụ Belzebul, oleezi otu ndị ezinụlọ ya ga-esi karịa? Ya mere, unu atụla egwu ha, n'ihi na ọ dịghị ihe zoro ezo nke
a na-ekpugheghị ma ọ bụ ihe zoro ezo nke a na-amaghị. Ihe m na-agwa unu nke a na-amaghị ama na-agwa unu ihe unu na-anụ n'abalị. M na-ezisakwara unu ozi ọma n'ụlọ. Unu atụla egwu ndị na-egbu ahụ, mana ha enweghị ike igbu mkpụrụ obi, kama tụọnụ egwu onye nwere ike ibibi mkpụrụ obi na ahụ n'ime hel. Unu anaghị ere nza abụọ otu penny, otu n'ime ha agaghị ada n'ala ma nna unu na-enweghị ya. Ee, a na-ahọpụtakwa mkpụcha isi unu niile. Unu atụla egwu ya. Ya mere, unu dị oke ọnụ ahịa karịa ọtụtụ nza. Onye ọbụla ga-ekwupụta m n'ihu mmadụ, m ga-ekwupụtakwa ya n'ihu nna m nke bi n'eluigwe. Ma onye ọbụla ga-agọnarị m n'ihu m, a ga-agọnarịkwa ya n'ihu nna m nke bi n'eluigwe. Unu echela na abịara m iweta udo n'ụwa. Abịaghị m izite udo, kama ọ bụ mma agha. N'ihi na abịara m ịkpali nwoke megide nna ya, nwa nwanyị megide nne ya, na nwunye nwa megide nne ya. Ndị iro mmadụ ga-abụ ndị nke ụlọ ya. Onye ọbụla hụrụ nna ma ọ bụ nne n'anya karịa m ekwesighị m. Onye ọbụla hụkwara nwa ya nwoke maọbụ nwa ya nwanyị n'anya karịa m, ọ dịghị mma. Onye ọbụla nke na-anaghị ebuli onwe ya ma soro m ekwesighị m. Onye ọbụla nke chọrọ ịchọta ndụ ya ga-atụfu ya. Onye ọbụla nke tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. Onye nabatara gị na-anabata m. Onye na-anabatakwa m na-anabatakwa onye zitere m. Onye ọbụla nke na-anabata onye amụma n'aha onye amụma ga-enweta ụgwọ ọrụ nke onye amụma ahụ. Onye ọbụla nke na-anabata onye ezi omume n'aha onye ezi omume ga-enweta ụgwọ ọrụ nke onye ezi omume. Onye ọbụla nke ga-enye otu n'ime ụmụnta ndị a ka ọ ṅụọ iko mmiri oyi n'aha onye na-eso ụzọ, n'ezie asị m unu, ọ gaghị efu ụgwọ ọrụ ya.